Ndewo na ụmụ akwụkwọ na ndị ọma na-ege m ntị. Nnọọ n'ihe ọmụmụ anyị nke ụbọchị tata bụ Mọnde. Onye unu na-anụ olu ebe a bụ Nwaada Gloria Ngozi Obi. Isi ihe okwu ọmụmụ anyị n'ụbọchị nke taa bụ asụsụ Igbo. N'ime asụsụ Igbo ahụ bụ maka ezinụlọ, nke ndị bekee kpọrọ family. Tupu ihe ọmụmụ a bịa na njedebe, o nwere ihe anyị bụ n'uche na anyị ga-amụta anyị nwa bụ ụmụ akwụkwọ. Nke mbụ, ụmụaka ga-enwe ike kọwaa ihe bụ ezinụlọ. Nke abụọ, kpọpụta ụdịrị ezinụlọ enwegasịrị. Nke atọ, kwupụta ihe nke ọbụla na-ekwu maka ya. Nke anọ, ọghọm esi na ezinụlọ ndị a were enwetagasị. Nke ise, gịnị bụ ụmụọkpụ. Nke isii, ọrụ ụmụọkpụ na-arụgasị. Nke asaa, ọghọm esi na ezinụlọ were enwetagasị. Ezinụlọ, gịnị ka ọ bụ? Ihe ezinụlọ pụtara bụ otu e nwere nna, nne na nwa, ma ọ bụ ụmụaka ha mụrụ amụ. N'ala Igbo gbaa gburugburu, e nwere ụdị ezinụlọ atọ nke pụtara ìhè, ndị gụnyere ezinụlọ otu mkpuke, ezinụlọ ụbara mkpuke, ezinụlọ mbisa. Ugbu a ka anyị kọwaa ha otu otu. Ezinụlọ otu mkpuke, ihe ọ pụtara n'ụdị ezinụlọ a, ndị e nwere n'ime ya gụnyere nna ma ọ bụ ịkpọ ya gịnị, dibịa ụlọ, nwunye ya otu nwaanyị, ọ bụrụkwa ebe a na-anụ ọtụtụ ụmụ nwaanyị, na nwa ma ọ bụ gịnị, ụmụ ha mụtara amụta. Mgbe e kwuru otu mkpuke, ihe ọ na-ezipụta bụ otu nwunye na otu usekwu. Ya bụ otu usekwu a na-ekwu okwu ya bụ ebe eji otu usekwu were esi nri, ọ bụrụ ebe ọ na-abụ nwaanyị nke akwanye nwaanyị nke akwanye. Ihe a na-ekwu okwu ebe e nwere otu nwaanyị. Ihe otu usekwu pụtara bụ na ọ bụ otu ihe ka mmadụ niile nọ n'ezinụlọ ahụ na-esikọ gịnị nri ma na-emekọ gịnị erikwa ya. Ezinụlọ ụbara mkpuke, ihe nke a pụtara bụ ezinụlọ ụbara mkpuke na-egosi ebe otu nwoke na-alụ nwaanyị abụọ ma ọ bụ karịa, tinyere ụmụ ha mụtara amụta. N'ụdị ezinụlọ a, e nwekwara otu mkpuke n'ime ya, maka na nwaanyị ọbụla n'ime ụbara nwunye ya nwechara mkpuke nke ya n'otu n'otu. Site na nke a, ndị Igbo wee na-ekwu n'okwu sị na ekechaa n'ama eke na gịnị mkpuke. Nwee nke a na-akpọ ezinụlọ gịnị mbisa. N'ezinụlọ mbisa, e nwere ngalaba dị iche iche n'ime ya. Ọ bụrụ na nwoke na nwunye ya mụtara ụmụ atọ ma ọ bụ karịa, nke a bụ otu mkpuke n'ime ụmụ ha ndị a. Ụfọdụ ụmụ ha ndị nwoke lụkwa nwunye ma mụtakwa ụmụ nke ha. N'ụdị ezinụlọ a, e nwekwara ndị nwoke alụbeghị nwaanyị na ndị nwaanyị alụbeghị di. Ha niile ka bụkwa n'otu gịnị ngwuru ahụ, tinyekwara ndị ọgọ ha nọnyere ha na ndị odibo ha. Ebe a abịa n'ụdị ezinụlọ a, ndị ọgọ ha niile ma ndị ezinụlọ ha ma ụmụ odibo ha ncha nọ n'ụdị ezinụlọ a. Ọ bụrụ na oge na-aga, ọ bụ n'ụdị ezinụlọ a na-eto bụrụzịa ihe ndị Igbo na-akpọ ụmụnna. Onye bụkarịchara okenye na ezinụlọ mbisa bụ ya bụ onye isi ezinụlọ ahụ. A na-akpọkwa ya gịnị, ọkpara ma ọ bụ ịkpọ ya gịnị, diọkpara. Uru dị n'ezinụlọ. Ọ dị ọtụtụ uru a na-esi n'ezinụlọ were enweta. Ama m etu m esi wee bido. Uru karịrị akarị, o juru eju bara abara. Nke mbụ, ọ bụ n'ezinụlọ ka esi enweta obodo ọbụla. Obodo ọbụla enwere ezinụlọ, ma na obodo ahụ abụrụ obodo ka ha mee gịnị ka ha bụ. Ezinụlọ na-enye aka zụlite nwata n'usoro omenala. Ọ bụ n'ezinụlọ ka ọ ga-abịa ịbata, nne nna a wee kọrọ gị ihe gbasara omenala dị n'obodo gịnị, n'obodo ahụ ime gịnị amụnyere gị n'ime ya. Ezinụlọ na-elekọta onye ọbụla nọ n'ime ya gịnị anya, ma na-agbazikwara ya ezigbo gịnị ụzọ ọ ga-esi. Gwa ya na nke a na osikwa ụzọ a na ọ bụrụkwa ezigbo ụzọ, na ọ na-ejeghekwa ụzọ. Gwa ya na nke a na osikwa ụzọ na o mee gịnị, na ọ na-ejeghekwa ụzọ.
o nwere otu ọmụmatụ nchọkịta ka ntịpụta ebe a. O nwere otu nwatakịrị nwoke anwụnyere n'ezinụlọ ebe a nwụnyere ya, mana nwatakịrị nwoke a na-ebi ajọ ndụ. Mgbe nne na nna ya chọpụtara na ọ na-ebi ajọ ndụ, nna ya mee gịnị? Wee kpọghachite ya azụ, wee dụọ ya ndụmọdụ kara aka, wee sị ya, nna, ịmakwa na ụdị ezinụlọ isi wee pụta, ịmakwa na ezinụlọ a isi na ha nara ebi ụdị ndụ anyị na-ebi, na o kwere ya ghọta ebe isi wee mụta ụdị ndụ anyị na-ebi. Si ya, nwa m biko, wee dọọ ya aka na ntị, si ya, dọdọ aka na ntị gị na-agwa kịta na-ege m ntị. O nwere onye amụnye n'ezinụlọ a na-ebi ụdị ndụ anyị na-ebi, ya ka ị gbanarị ụdị ọnọdụ a ịnọ kịta na ụdị ndụ a ị na-ebi. Biko nwa m, mee gịnị? Chighata azụ, na anya na ezinụlọ, leba anya ọfụma na ezinụlọ ya amụnye gị n'ime ya, ka ị chọpụta ụdị ndụ ndị nọ n'ezinụlọ a na-ebi. Nke anọ, ọ bụ site n'ezinụlọ ka esi akụziri nwata ọbụla usoro ibi ndụ n'obodo ha. N'ezinụlọ ahụ amụnyekwara gị ka a ga-esi kụziere gị etu obodo unu si eme nke ọbụla obodo unu na-eme, ma ọ na-eme nke ahụ, ma ọ na-eme nke a, ma ọ na-eme nke ọzọ. Ọ bụrụ na ị na-eme ije mmụta omenala ndị obodo ọzọ, ịbịa n'ezinụlọ na-asị unu mba, asịghị mba na ihe a abụrọdụ omenala na obodo a, na ị na-eme omenala ndị obodo ọzọ. Chighata azụ nwa m. Nke ise, n'oge gboo, ọ bụ n'ezinụlọ ka a na-achọtara ụmụ ha nwaanyị, nya di ga-eme gịnị? Ga-alụ ha, ka ha ghara isi ihe gịnị ụzọ n'ime ezinụlọ gị ahụ. Ọ bụ nne gị ma ọ bụ nna gị ma ọ bụ ndị agbata obi ga-eme gịnị? Ga-achọtara nya nwa unu di ga-eme gịnị? Ga-alụ ya. Ọ bụrụ na ụdị onye nke a bịa sị ya, nwa m biko, mba, echekwana, abakwana ncha ncha na ezinụlọ anyị na-achọ ịba kịta, na ezinụlọ anyị mere gịnị? N'eziri ezi. Ya bụ, ọ bụ na ezinụlọ unu ka a ga-esi mee gịnị? Chọtara gị ụdịdị nya eme gịnị? Achọrọ ka ime gịnị? Ka ị lụọ. Nke ọzọ, ezinụlọ na-enye aka ichekwa oke ruturu onye n'ime onwe ha. Ezinụlọ na-enyekwa aka ichekwa oke ruturu Okeke, maọbụ oke ruturu Okafọ, maọbụ oke ruturu Mgbeke, maọbụ gịnị? Mgbafọ. Maka na onye ọbụla nwere oke mee gịnị? Ruru enu. Ụmụ ọkpụ, ọ bụ na ịkpọrọ ya ụmụ ọkpụ, ịkpọ onye ụmụada, ụmụ ọkpụ ndị kara aka, ndị eji eje mba. Ụmụ ọkpụ maọbụ ụmụada. O nwere obodo ụmụ ọkpụ adọrọ maọbụ ụmụada. Ụmụada maọbụ ụmụ ọkpụ bụ ndị nwaanyị amụrụ n'obi, ma ha alụọ di n'obodo ha maọbụ n'obodo ọzọ. Iwu ejiri ha ebe ha ga-anụ di. Ha nwere ike nụọ di n'obodo ha, nwee ike jee obodo ọzọ mee gịnị? Nụọ di. Mgbe e kwuru ụmụ ọkpụ, ihe ọ na-egosi bụ na nwaanyị ahụ etofeela onye mụ wee toruo onye mee gịnị? Onye na-alụ. Mgbe nwaanyị toruolu maọbụ tofere onye mụ, ịma na olugo oge ime gịnị? Ije di. Ọ bazia di, nwere ike ọnụkwa dị n'obodo ya, nwekwa ike oje obodo ọzọ mee gịnị? Nụọ di. Ebe ha lụgara di enweghị ihe o mere, maka na nwaanyị onye Igbo nwere ike lụọ di n'obodo Hausa, Yoruba, maọbụ na mba ọbụla masịrị ya. Nwere ike jeri na obodo Igbo mee gịnị? Fụrụ di ya adị masịrị mee gịnị? Lụọ. Mana n'obodo ahụ amụrụ ya, ndị ahụ amụkọ ya na ya na-abụ emebekwa ọkpụ, ọ ga-esokwa ha mee gịnị? Wa na-eme ọkpụ. Nwekwara emume ndị ọkpụ mee gịnị na-eme. Nke mụ onwe m nọkịta n'ebe a emere m emume ndị ọkpụ ahụ tupu m wee banye n'otu ọkpụ ndị ụmụnna m. N'ebe dị iche iche lụbata n'ime otu ezinụlọ ma bụrụkwa ndị nwunye di. N'ala Igbo, mgbe elubara ọsa, ụmụ ọkpụ nwere ugwu pụrụ iche. Ọ bụ eziokwu na ha alụọla di, ma mgbe esemokwu dapụtara ka ụmụ ọkpụ ji aga be nne na nna ha. Ha na-agakwa mgbe oriri maọbụ mgbe masịrị ha nọ. Ọ bụ na onwe esemokwu dapụtara, ọ bụ ụmụ ọkpụ ahụ ka a ga-akpọ ha wee bịa dezie esemokwu dapụtara n'ezinụlọ ha, maọbụ na ebe emegịnị amụnyere ha. Ọ bụghị naanị esemokwu, ebe uru dị, ọghọm dịkwa n'ime ya. Ọ bụrụ na o nwee ihe otu onye n'ime ha mee gịnị na-agabiga. Elote m mgbe gara aga, o nwere mgbe m kpọrọ ụmụ ọkpụ be nna m, wee siere ha, wee rọọrọ ha. Eji m onwe m gwara ama atụ kịta, wee sie wee rọọ sị achọrọ ka mụ na ha mee gịnị? Ka mụ na ha likọọ nri. Anyị wee likọọ nwụkọ. Ụmụ ọkpụ a wee sụọrọ m ekpere dị egwu, sụọrọ m ekpere, sụchara m ekpere. Mgbe ha sụchara m ekpere a, ihe adọrọzi eto mee gịnị? Ọ dịbụ ife mee gịnị? Wee bata, ihe wee chawapụ karịsịa ka o mee gịnị? Ka ọ dị na mbụ. Ya bụ na ụmụ ọkpụ abalị nnukwu ụlọ n'ezinụlọ ọbụla eme gịnị? Ha mee gịnị? Ha nọ. Ọrụ dịrị ụmụ ọkpụ n'ala Igbo
ọ dị ọtụtụ ọrụ dịrị ụmụ ọkpụ n'ala Igbo. Ụmụ ọkpụ so etinye aka n'ikpezi esemokwu dapụtara n'obodo ha ma ọ bụ n'ezinụlọ ha. Ọ bụ na o nwee ka esemokwu si wedapụta n'ezinụlọ ma ọ bụ n'obodo, nke bụ na emeghị enume ana mee enume ana afọ na ọ dị ka asị na ọ nwere isi, eje kpọọ ụmụ ọkpụ a wee bata wee kpee udo. Ụmụ ọkpụ kpochara anụ udo, ha sụọ ọfọ, ha sụchara anụ ọfọ ahụ, ihe niile eme gịnị adịkwana mma. Ụmụ ọkpụ sokwa ahụ na ahịa, okporo ụzọ mmiri na-adị ọcha n'obodo. Ọ bụ ọrụ ụmụ ọkpụ ịhụ na edebere okporo ụzọ niile gịnị ọcha ma ọ bụ mmiri. Ekwuo ụbọchị dị otu a ga-eje zachasịa mmiri, debesi okporo ụzọ. Onwe ebe mbuze dị, ha atụọ alụ etu a ga-esi mee gịnị kpochisi mbuze ahụ. Kwuo ụbọchị ọ ga-abụ ụbọchị ahụ ruru ana, oge ahụ ruru ana, ụmụ ọkpụ niile eme gịnị apụta n'ama ebe ahụ. Ọ bụrụ na ụzọ mmiri ka eme gịnị ka a ga-edezi ma ọ bụ ka a ga-azachasị anya, kpochasịa mmiri eme gịnị adịkwa ọcha. Ụmụ ọkpụ na-aga n'afa iji chọpụta nsogbu na-adakwasị ezinụlọ n'obodo. Ọ bụrụ na o nwee nsogbu dakwasịrị ezinụlọ ma ọ bụ dakwasịrị otu onye n'ime ha, ụmụ ọkpụ na-eje n'afa. Ndị ji omenala were aga, ha na-eje n'afa, eluo ha agba afa. Nwa dibịa afa a wee gwa ha sị ha na-ekwe nọọ ihe dị etu a bụ ihe ji onye dị etu a maọbụ ihe ji ndị dị otu a. Agbasị afọ ahụ a wee gwa ya, agwazi anya o jee mee ihe ahụ a sị anya mee, ihe ebido mee gịnị gazibere ya dịka ndị kwenye na gịnị omenala. Ụmụ nwoke na-emegbu nwunye ya ma ọ bụ nwaanyị na-enupụrụ di ya isi bụ ụmụ ọkpụ na-agbaghe onye ahụ ntị ma chụpụ ya ekwensu n'isi. Abịa n'ụdị nke a, ọ bụrụ ebe nwaanyị na-eme ka ndị nwụọ, makwa ezinụlọ nsị wee pụta, makwa na ezinụlọ nsị ya wee pụta na ezinụlọ ada aga na nna m nwere ego nke nwa mmadụ eme nke a, ịbatazia n'ebe a na-anọ gị ịmanụbelu di gị isi, ibulu ọgaranya ahụ dị na be nna gị wee bịa n'ebe ị na-anụ di. Mgbe di gị bịa enekata anya, nne di gị enekata anya, ụmụnne gị enekata anya, fụ na ihe a abụrọkwa ihe ga-ekwe ha omume. Ọ bụ ọrụ ha ije kpọọ ụmụ ọkpụ. Ọ kpasara ụmụ ọkpụ ahụ wee dọnata gị isi ana wee sị gị, nwunye anyị gee ntị, ọ bụrụ ọdịmbụ eme. Ndị be anyị adịghị eme etu a, na ka ndị be anyị si eme, agwacha gị ọbụna ị nụrụ a wee gwa gị ihe ị ga-eme. Agwara anaghị ihe ahụ ị ga-eme, ibido ozugbo mebe ihe ahụ eme gị agwa gị mee. Ọ bụrụ na ị mere ya, ihe ọbụla etiri gị mee gịnị efụbazi anya. Ụmụ ọkpụ na-agbanye onye ahụ ntị ma chụpụ ya ekwensu n'isi. Ụmụ ọkpụ na-ekwupụta ihe ọjọọ na-eme n'obodo nke ndị mmadụ na-ekpuchi. Ọtụtụ ihe ọjọọ na-eme n'obodo kịta, mana ụmụ ọkpụ abụghị ndị na-eri aka azụ. Ụmụ ọkpụ bụ ndị na-atawapụ ọnụ kwuo okwu nwana na be nna ha ka eme gịnị ka a mụrụ ha. Ha kwenyesie ike na ihe ọbụla ha kwuru na-adị ile. N'ezie ihe ọbụla nwa ọkpụ kwuru mee gịnị na-adị ile, orie aka azụ n'isi ka o mee gịnị ka ọ dị. Ya ha ga-atawapụ ọnụ kwuo sị na ụzọ a ga-eso, na ihe a ga-eme, na emere anụ etu esi wee kwuo na emere anụ ya na ihe ga-eme gịnị, ihe ga-adị mma. N'eziokwu ọ bụ na eme ya etu ahụ, ihe ga-adị mma. Nwaanyị na-emegbu nne di ya ma ọ bụ nna di ya bụ ụmụ ọkpụ na-enye ya oche ọ ga-eme gịnị, oche ọ ga-anọ. Ọ bụ na ị na-eme nwaanyị a, nne di m nwere ihe iji nne di gị wee kpọrọ, nwere ihe iji di gị wee kpọrọ, nwere ihe iji ụmụnna di gị wee kpọrọ, ị na-eme ka ndị nwụọ, ị na-eme ụdị omume mee gịnị sọrọ gị. Ọ bụ nne di gị ahụ wee jee ọ dọọ gị aka na ntị chọrọ ịnụ ihe ọ na-agwa gị, o jee kọsara ụmụ ọkpụ. Ọ kọsara ụmụ ọkpụ wee mee gịnị, agwedanata gị azụ, wee nye gị oche ị ga-eme gịnị, oche ị ga-anọ, wee dụọ gị ezigbote ndụmọdụ. Adụcha gị ndụmọdụ, ị ga-ekwere n'ihe a ha mee gịnị agwara gị. Ọ bụrụ na ị kwere, enye gị oche ị ga-anọ. N'eziokwu, o nwere ihe anyị bụ n'uche anyị kwuru na isi mbido, na tupu ihe ọmụmụ a abịa na njedebe, na o nwere ihe ụmụ anyị ga-eme gịnị ga-amata. Nke mbụ, gịnị bụ ezinụlọ? Nke abụọ, kwupụta ụdịrị ezinụlọ enwegasịrị. Nke atọ, kwupụta ihe nke ọbụla n'ime ezinụlọ ndị a na-ekwu maka ya. Nke anọ, uru ezinụlọ ndị a na-alụgasị. Nke ise, ọghọm esi na ezinụlọ ndị a were eme gịnị enwetaga. Nke isii, gịnị bụ ụmụ ọkpụ maọbụ ụmụada. Nke asaa, ọrụ ụmụ ọkpụ maọbụ ụmụada ma gịnị na-arụgasị. Nke asatọ, ọghọm esi na ha were enweta. Ụmụ anyị, dịka unu woro nkụzi niile nke anụnwa anyị kụziri kịta, unu ga-enweta nghọta na ihe anyị na-ekwu. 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 Unu ga-enweta nghọta
achọrọ m ka unu gaa na ekwu igwe a nke nọmba ya bụ 08137715552 ka ị wee tụọ m n'ekwu igwe wee kpọọ m ma ọ bụ na onwe ihe ịchọ ka ị jụọ m. Anọ m na St. Charles College Ọnịcha. Ndewonu ndị ọma gere m ntị na ụmụ anyị.